Ndewo na ụmụnne m, unu asaala chi, unu abọọla chi, kedu ka onye ọbụla mere n'ụbọchị nke taa? Ahụ ọ dịkwa unu ọrahụkwara nrọ ọfụma, unu tetekwara ọfụma, kedu ka ụbọchị unu si na-aga? Abịakwala m ọzọ n'ụbọchị nke taa, mana tupu m a na-ebido, aga m ayọ mgbaghara. First of all, biko na unu eweli iwe maka olu m adịghị mma n'ụbọchị nke taa, mana n'ihi na akwadola m na m ga-eme ihe onyonyo na taa, ọhịa njisi ka m mekwa ya ka obi nwee ike ịdị ndị na-ele na ndị na-amụta asụsụ Igbo anyị obi dị ha mma. Olu gụrụ m, ọ dị ka enwere m obere ụkwara, mana oge na-adịghị anya ọ ga-adịkwa mma ọzọ. Nke abụọ, ekwuru m n'ihe onyonyo nke mbụ m mere na aga m agba mbọ ị na-etinye ihe onyonyo ụbọchị ụka ọbụla. Unu eweli iwe n'ihi na adaala m n'ime nke ahụ, mana n'ụbọchị taa abịala m ka m kụzie parts of the body ka anyị wee na-agakwa n'ihu. Biko na unu egbule m egbu. Na-egbughị oge anyị ga-ebido, mana o nwere ihe m chọrọ ikwu. Achọrọ m ka ihe onyonyo m niile na-adị nkenke maka onye na-akụziri ụmụaka ihe ma ọ bụ onye na-akụziri ndị na-amụta asụsụ ọhụrụ. Onye ahụ ga-agbalị ị na-eme ka ọ dị nkenke so that ka ndị na-amụ ya nwee ike ị na-ejekwudo ihe anyị na-akụzi. And chetakwanụ na the main aim anyị ji bido chanel anyị awụ ka ndị mmadụ nwee ike ịmụta asụsụ Igbo. O nweghị ihe ọzọ. Ọ nọ ka anyị nwee ike ịpụta n'ihu kamera wee na-ekwu okwu, mba, ọ ka anyị na-epromote asụsụ anyị, asụsụ ọma Chineke nna nyere anyị. So na-egbughị oge anyị ga-ebido parts of the body. Head, isi. Eye, anya. Eyebrow, nku anya. Nose, imi. Mouth, ọnụ. Teeth, eze. Gum, anyịrị. Tongue, ire. Face, ihu. Cheek, ntị. Ear, ntị. Neck, olu. Hair, ntutu isi. Hand, aka. Chest, obi. Heart, mkpụrụ obi. Breast, ara. Belly, afọ. Leg, ụkwụ. Toes, mkpụrụ ụkwụ or mkpịsị ụkwụ. Thighs, apata ụkwụ. Back, azụ. Palm, ọba aka. Heel, heel, ikiri ụkwụ. Ọba ụkwụ is underneath your feet. Back, azụ. Buttocks or bum, ike. Nails, mbọ. Fingernails, mbọ aka. Toenails, mbọ ụkwụ. Ntị, cheek. Ntị, ear. Marakwanụ na ha na-abụ nwere ofu nsope, mana ha nwere ụda dị iche iche. Nke a wụ ntị, nke ọzọ wụ gịnị? Ntị. Aga m egosi unu ka m si depụtacha ya maka ndị ga-achọ ịma ka esi asụpe mkpụrụ okwu ndị a. So anyị ga-ebido with nke mbụ wụ ike, buttocks. Azụ, back. Ara, breast. Apata ụkwụ, thigh. Mkpụrụ aka or mkpịsị aka, fingers. Mkpụrụ ụkwụ or mkpịsị ụkwụ, toes. Mbọ aka, fingernails. Mbọ ụkwụ, toenails. Ire, tongue. Egbugbere ọnụ, lips. Anyịrị, gum. Imi, nose. Isi, head. Anya, eye. Ụkwụ, leg. Ukwu, waist or hips. Ntị, ear. Ntị, cheek. Olu, neck. Nku anya, eyebrow. Eze, teeth. Aka, hand. Ubu, shoulder. Ikpere, knees. Ihu, face. Ntutu isi, hair. Afọ, belly. Ikiri ụkwụ, that's your heel. Ọba aka, palm. Obi, chest.
mkpụrụ obi, heart, eriri afọ, intestine, ọgịrịga, rib, akpa nwa, womb. These are some of the invisible parts of the body. So biko no, dịka anyị na-esi ekwu na mba ọwụ na anyị na-agba ọsọ, ọ na-agba anyị na comment section. Onwekwene part of the body n'asụsụ Igbo nke ị na-amahụ, nke anyị na-akpata ha aka n'ihe onyonyo a. Dere anya n'ebe a na-ede ihe edemede ka anyị nwee ike ịbịachi gwa gị ihe ọwụ. Mana achọrọ m ka kwamgbe ka anyị na-elele ihe onyonyo a wee na-amụta ihe anyị na-akpọgasị ihe dị agha n'asụsụ Igbo. Aga m agbalị itinyere unu ihe onyonyo n'oge na-adịghị anya ebe anyị ga-amụkwa ihe ọzọ dịkwa iche n'asụsụ Igbo. Asụsụ Igbo ebuka, a ga na-amụ ya nwayọọ wee na-eje. Mgbe ị na-amụtala ka esi ekele mụta part of the body, mụta ka esi agụ ọnụọgụ. Ihe ndị anyị ga-eme n'oge na-adịghị anya. These are the basics. Anyị mụtazie anyị ejizie nwayọọ bidozie na-etinye ha n'ahịrịokwu. Ka ọ dịnụ mgbe m ga-eme ihe onyonyo ọzọ. Nọdịnụ mma, ka Chukwu gọzie unu niile. Ngwanụ ka ọ dị, ka emesịa. Bye.